One time. Yes. Enugu Kelfaneme. Yes. Oh, I don't go sorry enough for your matter. Even go banana. You know the way make up for my nigga, but the guy see you look at the bar. Baby tornado, Imam money so cool. I got to shoot my shots, so I keep on okay with them more. As it's a good figure, child. I don't give you the better. It's not a number than I thought. Oh, when did I sorry to as someone out there, yes. Hey, can you open up? Let me find a video. I'm not going to see a movie. Did you bring it? The power butching us out. Aye, Ogenede. I butching us out to Ogenede. See, you know why I'm not telling you because one of the billionaires. I'm going to go to the Kowa. And I'm going to EFCC. I'm going to poor man and it's post. Free money. Free Udu. Free Udu. Ladies and gentlemen, we are Albino Brothers. Yes. Only reason I do for Okechi Goziemu. And I like a gospel songs on the Bible, gospel songs on the Igbo. Fire to get the chukwa for chukwa to walk confused. I tell Obodo Igbo, so si fan to chukubo. Omnipotent God, omniscience God. Simple. Mana adaza your negu one. Only go to chuku. Oh no, we no boy. So chuku no we owetewe. Suluya na mbode. No. Kana kwoli anya akwa ana kwoli egbe na mgbo ode tezi e ka kam kaso ya biz onwekwu nke okwu onumanu nnem onumanu dim chukwu na anu ya na anu nnie na anu die so chukwu na anu nwanya na abu na ofu nwoke mbana Ladies and gentlemen, as a matter of fact, we just came back from the UK. A round of applause for us. Take a picture when the UK on Facebook. When the man asked him, "Onyama yifunu sweater." Say an evidence. Evidence. Can the village people man I make you go bodo yibo? UK maka UK good. But UK no sweets. Nigeria the sweets. UK the boring. Depression the real nobodo Igbo. If you in back. E bata no zoza the free. I say you na pass 40 kilometers. 40 kilo. Ina ga no ozi obodo Igbo yara fundala. Yara fu ebe na anu ogu. Yara fu ndi na ejide ndi gba one way. Like Enugu now. Igba one way, ndi emoti agba one way we today. If you Enugu begin lively. All the lively. And if you ever na anu ogu, odoro no bodo Igbo, inu ogu no bodo Igbo police abole. Mmadu ya nakata gbalo onwe break na main road, na ekwe banana onu. Ana egbu oli eho na se dia menu. O fenji like ya Nigeria. So Nigeria konye ofwe 50,000 kumu wande na abu keben
Denugu wa pale money. Deep na bo. Abatalo enele ga mi fugo 5,000 ya. Hey, that girl and Opwe, don't spray, it's finished now. My money is there. Opwe. I mean, Opwe, next side, didn't know. So you gave your day so boring. I hear a fuck money for the money be a tie. Say, I can feed you and your family. If we go bills, so I will feed them money. What impossible? And another age you go na UK. You got better than Nigeria, more than 3 million, 4 million, 5 million. All Nigeria can mad na zanu bichiluso. And I put Jebichen na UK. Neighbor Mulonye nego. I feel like you're not na UK. Ha! Abatiego. Mponana. Financial bulldozer. Hey, also you little billionaire friend. Hey, and I command this billionaire. I will go. Magakonkoa. Hey. Hey. Okulora. Itokwala abatiega ato. Neko si abia. Abatiega ego nke de kwa kasuya. Hey. Hey. Mwoko kwa mi jana ta abatiega nke yi. Mbokulora settle go. UK and UK abure boy I gave the same one. Matuna iben na ye. Adiegu. Inwala agba ndi value nkita kalia mmade. UK value nkita kalia mmade. Ije UK figure na afobo afa nkita na abo Philip. Onwe ka na abo funny. Onwe ki fa na abo funny mo Okulora afa mmade ka na abo nkita. Like ilu obodo ibiche you go when kita na abo funny. I can say, Hana no you bone. Funny, come and eat bone. And in a salon kita ndocho you go find a respond. They say I come here, obia. Sit here. Or sit here. Nde nugu na aso na nkita. Nkita na anara no yibo. Ana say sit down and then you sign. Konyo ogbi, come and sit down. Ndị nugwe wolugo bazugide nkita wolo bazugide nkita coke nkita ton otu ewu since na akula na nkita eje naba security dog ndị orikwa ka nkita echezo na ọ bụ nkita me onye nwe esia anu na amala bụ nkita afa keki esigo nkita bụ onya lion mo tiger imere ba de tiger. Ladies and gentlemen, if you're still single as a man and you want to marry from Enugu State. Marry from Enugu State. Anye Jegomba. Jolo. Open a can and make some investigations. And go some investigation. I noticed in Omo Enugu adi agba shawo. And where na agba shawo na Enugu. Anagba. Even that word ashawo is not an Igbo word. Yes. Amutali amuta. Normally only Igbo bu na anara agba ashawo. Onya me. Ofiakare fun wa Enugu na agba ashawo. Ibutego da ashawo na Enugu apa na mix say with wife material. Ashawo Enugu the more no. Yes. Because fan mix business with pleasure. Ibute wa Enugu no no. Ona ya fun no ga doro ocho happy you obia zabago no. And the hand are very prayerful. Ashawa bu ibute na Enugu inene pause I ga for olive oil. Oh, usually for prayer, so use oil for lubricants. Oh yeah, serve Lily. The last time I be a show in Enugu, my brother fainted in wine. Ha! Ashawa show too with the anointing oil. People say me and issue. Oh God, you say in your word that whatever we bind on earth shall be bound in heaven. That you have given believers the powers and the authority to destroy the powers of the evildoers. This my client as a point of contact. My brother be here. I don't want to see a show. I saw you give party on your 30,000 or go 15,000. You see, then a project.
enwere ife ji ego nwoke eme. Inyekete. Akpọ isi nna inwekwe family. Inwekwe family. Ego ị na-enye m adịgo too much. Eminye m nọmba your mother ka mmali ihe na-eme ya eme. Ọkwa eziokwu. Linus onye. Akpọkwana Mba. Anụ m na Peter Mba nara achị. Enwe dị mete ka m were abịa crack ya. Joke. Cha. Ọ bụ na ọsọ na ọ ya bara ya mba okwe n'edi. Nọ na aka na-abụ ya nwe ya ofu aka. Sọsọ ebe na fere na ka o si ana ese picture. O wee dejuo ogologo oyi. Anyị chọ na mfu echi. Nwanne echi post ahụ ya nọ n'etiti anyị le. Ife ọ dịka Photoshop. Foto dị na ya na ndị celebrities ọ dịka ofu ihe. Ọ dịka ofu ebe. Ịma na last year ndị dibịa na-aba mba enwe m ọbala ọra bụ ọgwụ. Soludo wee bata. Ụfọdụ dibịa nọzi Enugu na-agba keke. Mana unu aghara ama. Onye nke keke ebe ka anyị na-asị nwanne anyị na-asị eme ọbala ọra bụ ọgwụ. Ọ na-asị anyị. Mana ihe njila ike Enugu anara agwọ ọgwụ. Ezeagụ anara agwọ ọgwụ. Enugu Ezika anara agwọ ọgwụ. Esekene. Anara megene. Anara agwọ ọgwụ. Ka ezi ndị mee Fada Village ahụ kele mgbawa isi. Ịma na abịa na Anambra ewolu nnukwu efi na-agwọ ọgwụ ka o wee lee. Onye Enugu ya eji ngwele mee ya ejeje anana. Anara spend ego agwọ ọgwụ. Anara eme ọgwụ ọ dị luxurious. Ịghọta. Ọ gị na mmadụ nwee ikpe unu jee Enugu Ezike. Ọ bụ na egburu mmadụ akpọfụta onye ahụ na mmiri si akedo egbu ya ọ lụọ ya aka. Ebe ọ bụ na a na-enye ekene nke udo n'ụlọ ụka a na-aga pin. Ị na-asị na igwe imekọ na ịmazị m. I know you. Hey. Ihe ji like ya ibe igwe bụ owusa igwe ọka ala obodo ụtụ. Eziokwu. Okwulọrọ, okay, anyị na-etuchitela igwe ego. Wow. Inwe nwa je na 1000 na ọgwa anyị na ọ dị active. Ihe isi ike ajọka. N'elu igwe nwebulu ntutu ka Tinubu bata tiche enyi isi. O nwere ka ọ dị. Mana alaikwa m igwe nụ, ọ bụ Gen Z igwe. Iwata. Because ọ bụ na ọ nọ na village ka na-eme igwe, ịtagide ọjị. Before na 50 years aka ya na-eme ya. A na-asị igwe kpere anyị ekpere ndị be anyị ekele mụnụ. Echekwa aka ka ọ na-aka na. Eze bụ ọnwa na ọha ọzara nọ. Kebe ọ nọ. Hey! The double mayor. Daalụ. Ọkwa my man. From ebe to ebe. Yes. My man. Mụ na nkata akụ na-ese okwu. I like him nkata akụ o nwee gap teeth. Nye abakwana na nri nwa mmadụ. Ọkwa ọtọ. Ọkwa disadvantages of iso nwoke nwe gap teeth. Ọkwụ ọnụ na nri nwa enwe ike n'ịpụ ya agado ya ebe. Ewebuli otu wee jebe ụlọ ọgwụ. Ụlọ General Hospital asị na akọtọ na-akpụ maka nri nwa gado na nịpụl a nọrọ ọrụ taa. Hey. What's set up? Na nkata akụ ha chi ime comedy. Che. Atụni atụ. Ọnwa na ọha ọzara. Hey! My brother, biko wenye ụkwụ gị ọ. Thank you. What's an end jovial? Anọcha na stage otu iche na ya bụ na bụ big man. O wegoro ọkpọkọpịa na-akpa ego m ọkpa. Eyi ya, anyị jidelie. Eyi ya, nna emezini ọzọ. Ofitiro gị. You are too big for this. Ụmụnne na-abụfụọ ya ọnụ ịkpatakwa ego n'ụwa akpọ Pascal. Igwe. Oh, sorry, we are rounding up. Igwe. Hi. I wish na mara amanda. Igwe. Eze dị ọra mma na burumbo. Onye na-elega mara na iwe siri ike. Ịpa 2 million nọ n'igwe n'akụkụ. Eze dị ọra mma. Ọ ka na-eweta na ya dị na ya ọsọ. Natazi eze dị ọra mma nke ị na ọ dị ọra mma. O were ọla sachie m ntị.
Ladies and gentlemen, what set of people in on Kokumana Agwegu? Let's do this one, we go. Bundi Homo. I like him so much, man. I don't have an Komana Agwegu. Funny maybe a guabona. I couldn't malegu mo bilibo. Imalu Demba. I want to do a biache. A gundo. Aye. No, not going home about a girl. Never got a color like this. If he another chill, kako joke. Ha. So, as I was saying, Abatiego. Mponana. Big man not to a good EFCC. Abrum by EFCC adro. Abatiagachi nyebe. Aye. Mokula de biakanana. So, in honor kundi homagwa udemba. Egu angu mwelume. Mwe wait. Man in honor going home on a good bruise of the circuit too. Imanu timba. Okwanti ozoguna biaije. Aye. Icheni no chagi hoze ya no zebu. Ogirigiti keneze nupo. Anwana ona kufa. Ina kuni ki igwu egwu. Ifunu ga be homo na agba ball. Abuna enwete penalty. Nyegodi m kan water sa. Nwutofia anye m ime emeche na nwutofia. Enwuchago. Asi kan water obetu aka na tiger. Mmanya nwụrụ agụ. Na ball. Ibu onye homo. Chelu ka I made this joke. Oh, joke na. Ibu onye homo. Hey, igwe mburambu. Ai. Igwe. Na ka eseme. Mụ na ya na-azọ ka onye agba. O ka mgba bis penalty. Ị ga-erikwe bọọlụ a. Mara eri. Oya gba. Okwulọra bụ kipa. Okwe ịma nchenwu bọọlụ a. Ngwa gba ka m gbuolu gị. Pii. Achala ugodi na nwoke. Erie mie. Kwukwa m eri. Gị bi eri. One more time, we'll go. One more time. DJ, find us blues. Oh, I am a go. Freeze. Stop, Joe. Funny bone. Stop, Joe. You are funny. DJ, tell him blues. EJ wedding na Lagos. Nobodo Ibo. DJ, bring it down small. Nobodo Ibo. And we find out first dance. And now romantic dance cover. Romantic dance. So manandi ba na guy bilindo tanya de melu enisi. I na mebu so trad. E me tanya bido me white wedding. Ndo tanya me white wedding by guy UK. Etie first dance. This is my wife. This is the husband. Tiela is wegun daughter. Wedding ana toto no noise. Romantic dance. Nwayo. Emotua. Njide inoku. Apu uko maka makuli anya. Ntono oyi. Egwu ana atu uto. Yes. Bring it down. Nyaka ibia wedding Enugu last week. First couple dance. Ka I make and daughter. E we see DJ say romantic songs. Romantic song. You might hear DJ say. Ogirigidi, oligirigidi, kenesenupo. Tuoya ozigbondo. Toya ozigbondo. Madesinengo. Enugu. Good night. Come on, they deserve a bigger applause. Come on. Great guys, yeah.